Onye isi ọrụ mgbasa ozi maka nchekwa Major General Edward Buba ekwugo na ụlọọrụ DSS nakwa ụlọọrụ ndị ọzọ na-afụ maka inyota ụka nzuzo lụrụ agadaga ọrụ dị oke mkpa n'ichekwaba nchekwa ala anyị a site n'ịnụta ụka nzuzo na inyota ụmụ ihe dịgasị iche iche n'ime otu afọ nke gara aga. Onye ọrụ ABS na Abuja Princess Ekwi Ajide ji akụkọ a ugbu a nke anyị ga-ewetara gị. General Buba onye na-ekwu okwu ka e nwere mkparịta ụka ajụ aza njikọta ọnụ n'okpuru otu Strategic Communications Interagency Advisory Policy Committee na Abuja siri na ụlọ ọrụ onye ndụmọdụ nchekwa obodo na-agba mbọ ịchịkọba nchekwa obodo site n'ịhụ na ndị nchekwa na-arụkọta ọrụ ọnụ. Otu Strategic Communications Interagency Advisory Committee bụ ụlọ ọrụ onye ndụmọdụ nchekwa obodo chịkọbara ya ga-abụ nchekwa mmiri maka ndị okpuru ndị nchekwa na Naịjirịa inye aka ịhụ na ha na-arụkọ ọrụ n'otu were nkwurịta okwu iji emume ha jikọtara ọnụ kemgbe afọ gara aga. Ka ọ na-ekwu okwu n'aha ndị okpuru ndị ọzọ ka Major General Edward Buba siri na mmekọrịta enyego aka ịhụ na ọrụ ndị nchekwa dị gburugburu ma nwee mmetụta ma kwuo na ọ ga-enye aka ịkwụsị inye akụkọ ụgha na ịkọ akụkọ na-abụghị eziokwu. Ọ gụrụ ndị mmenye ụjọ dị 9,303 egburu, ndị ọzọ dị 6,988 bụ ndị ọrụ ndị mmenye ụjọ aka kpara na mmadụ 4,641 ndị ntọtọrọ a napụtara, gụnyere ndị ohi mmanụ dị 1,437 ejidere ma napụ ha inweta ego dị ijeri naira 91,247,555 dị ka ụfọdụ ngosipụta mbọ ha n'oge ahụ a na-atụle. Ndị okwuru ndị ọzọ kwuru okwu n'oge ahụ gụnyere okwuru ndị DSS Dọkịta Peter Afunanya, okwuru ndị uwe ojii Olumuyiya Adejobi na ndị ọzọga ka ha na-ekwu okwu mkpa ọ dị ndị obodo ịkwado ọrụ ha nyere ụsa maka otu ha si eme ihe ha na-eme. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.